Igbo ndị ọma, ekele m unu. Kedu ka unu mere taa? Ilu anyị taa bụ ilu a na-atụ na ọ bụrụ na a na-arụ ụka, onye nke akwute nke onye nke akwute nke onye ọbụla a na-arụ ụka, ị nwere ike ịtụ ya bụ ilu, maọbụ ilu ị nwere ike ịtụ na ọ bụrụ na ị chọrọ inye mmadụ ndụmọdụ ka o jekwuru onye ihe doro anya, onye mara ihe ọ na-eme. Ilu ahụ wee sị gịnị? Na ndị na-eji eze arị elu mara osisi na-elu ilu. Ndị na-eji eze arị elu mara osisi na-elu ilu. Ilu a na-akọwa maka ihe doro mmadụ anya, ihe mmadụ mara anya ya nke ukwuu, ihe mmadụ magoro, ihe mmadụ dịka a na-asị na onye na-ebu mmadụ ụzọ wee sibe nri na aka ya enwe mkpọmkpọ ite. Ilu a na-ekwu maka ihe doro mmadụ anya, maka ndị mara ihe ha na-eme, dịka a na-asị na ọkpụ ụzụ maara ụzọ dịgasị iche iche eji akpụpụta mma. Ị chọrọ ịma ka esi akpụ mma, ị ga-ejekwu n'ọkpụ ụzụ ka ọ haziere gị ụzọ, gosie gị ka esi eme ya. Ị chọrọ ịma ka esi akọ ji, ị ga-ejekwu di ji ka o gosi gị ụzọ ka mma ị nwere ike iji wee kọọ ji ka ị nwee ike bụrụ di ji echi. Ndị na-eji eze arị elu mara osisi na-elu ilu. Ilu Igbo ka ọ bụ, bụrụ ilu eji akụziri mmadụ ihe, ilu eji ekpebi okwu, ilu eji akwụsị arụmụka, ilu eji eme ka obi dịnata mmadụ na ọ bụrụ na okwu ị na-agwa mmadụ edoghị ya anya, o wee na-ele gị anya ka gasị na ịmachaghị ihe ị na-eme, ị nwere ike ịtụọrọ ya bụ ilu na ndị na-eji eze arị elu mara osisi na-elu ilu, ka ọ ga-abụ ị chọrọ ịzụ ahịa, ije jiri nwayọọ gakwuru onye na-azụ ya bụ ahịa mara ka esi azụ ya. Onye wa kpatara na ndị Igbo na-eduga mmadụ ka ọ gaa nọrọ n'aka onye mara ụzọ wee mụta ya bụ ụzọ tupu o wee bido nke ya, maka na onye na-eji eze arị elu mara osisi na-elu ilu. Nke a dị nkenke. Nke a bụ ilu anyị nke taa. Ọ bụrụ ndị bekee, ha sị nọ Proverbs on Skills. Ọ na-egosi onye nwere isi nka, onye nka ya doro anya, onye tozuru etozu na nka ya. Ekele m unu. Aha m bụ Amarachi Atama, nwa dị ọra mma. Gbaa mbọ hụ na ị na-atụ ilu Igbo na ọ bụrụ na ị na-ekwu. Ndewonu.